Ekolofia Igboku Onya kwụ n'ọgbọ aba oge egwu elu elu ọbụ egwu ekene elosi emego nke ka nkụo aka na-ekwu ka o mere omekwa ọzọ odogwu nwere akụ ma nwee nsala obi agụrụzi Igbo amụgo nwa ka nwa Chukwu esi atago n'ube ji mee bịa n'usoro m ka anyị dewe egwu afọ nwa elo Chukwu onye malụ oge nwasị agụrụzi Igbo wee banye nne ya afọ elosi onye mmemme afọ nwa elo Chukwu onye malụ oge nwasị agụrụzi Igbo wee banye nne ya afọ elosi onye mmemme onu ya onye mmemme Nyoma odogwu na pịụtara ego oji moto eme ọgọ na South Korea onye ekweghị anyị ekwetara ya mmemme onye mmemme ọgaranya odogwu na pịụtara ego oji moto eme ọgọ na South Korea onye ekweghị anyị ekwetara ya maka mgbịlịmgba na mgbe ọgaranya abago elosi so na kalịsịa mgbịlịmgba ọgaranya abago oke mgbịlịmgba elosi so na kalịsịa elo Chukwu onye malụ Anthony nwe onye malụ ezi onye nji aka m wee metela onwe m ofu onye tọrọ mkpa oyi n'elu ka onye na-eme bụ nya na-eje n'elu ụwa etu onye si eme etu aka ekwesị akpọnụ ya omeọgọdalụ ofu onye jebi na n'onwe jeli mmadụ mgbalụ nwanne m na-ekwu na nkịtị ị nwere ego inwekwela obi eji eme ọgọ ị nwere ego inwekwela obi eji eme ọgọ ị na-eme ọgọ ị ga-emelu ka afọ nwa ya ị ga-adị emelu ọgọ ka afọ nwa afọ nwa agụlụzi Igbo onye ọma amụrụ elo Chukwu n'obi ile Chifeduwin onye malụ ome ha ọkwa agụlụzi Igbo ife aka ndụ nwoke teghete papa lụsigo wee na ọmụnyela ọkụ ife na biya wee na amụọ ya bụ ọkụ ife ọmụnyela ga-enwulu ebighị ebi ebe ị nọ na papa ụmụ ị na-elotaghị nwunye ị na-elotaghị ikwu na ibe na-elotaghị afọ nwa elota nna na-elota gị ome ha Chikwudera nne m lelosi ọla Elizabeth onye malụ gold ụmụ agbala mama America mebe oyibo n'oyibo kwesịrị gị onye gbalụ bọọlụ ga-alacha ụlọma ọtụtụ nwa ka anyị na-etile egwu maka ibe ọma ọ na-emela anyị n'obodo oyibo ojide onye mmadụ nke ọ ga-eli akọwụna ya ibe dịka elo Chukwu akọkwa n'anya afọ nwa mama nne m nụ gị mụrụ nwa elosi nwa mama nne m nụ gị mụrụ nnukwu Chukwu jiri ụmụ nwoke na-atọ wee gọzie Chukwu Ifeanyi Chukwu Anthony onye malụ Nnamdi onye malụ David onye malụ 3 sons of Elosi ọ ga-adịla unu mma kedu maka final Chikubrike
humble beautiful African lady from Zimbabwe Lola Funwa Wanyoma Elosi gusila akwụkwọ jebe azụmahịa na Abuja na nke nwanne Obi Concord Limited Abuja ka o si jebe obodo oyibo wee bata South Korea bido gbaba mbọ ka nwoke welu bọọlụ ka nwoke Chukwu kele ụwa nwezi anyị ekpele si na mbala igwe wee bunye odogwu ike wee kalịa onwe mmepe company a na-akpọ LOC Properties Nigeria Limited company mụtala ego kwụlụ ego company mụtala ụba kwụlụ ụba afọ nwa gụlụzi Igbo odogwu abịa Elioji mepe nya be LOC Properties Elioji mepe nya be LOC Properties Elioji tinye aka na property business ego yibo ji zobe ka mmili afọ nwa wee mebe ọgụ ayala onye bele ụmụ ụwa aka ọ na-anapụta ndị nọ na mkpa o megidele jilizie moto mebe ọgụ onye ọbụla agụcha ndị ya mma ịghọta na odogwu abụrụ ọga ihe m kacha afọ nwa elu ka m elu Chukwu onye nwere oge mmasị agụlụzi Igbo wee banye nne ya afọ LOC onye mmemme olu ya onye mmemme odogwu na pịụtara ego o ji mata mọgọ na South Korea onye ekweghị aja ekwetelu ya LOC ejiri okwu ọnụ etinye azụ n'ofe na o jiri okwu ọnụ eme n'ụtọkọtọkọ afọ nwa na odefọ audio magic ọ bụ ọ na-ekwu ekwu ọ na-ememe aka na-ekwu nke o mere o mekwakwa ọzọ LOC n'anya odogwu emeka ibe dụlụ obodo n'anya ife nwanne m nne mmebere gị m ya ka mbụ nwa meli m aka m na-ekwu ibe o ji ego eme n'ọgbọ na Korea ọ bụrụ ọgwọgo ekene eze wee na-ama aka Lexus Jeep ka ogolu bunye mee timutibe egwu na-egwu m nwere ude timutibe egwu n'ọgwụ n'azụ igwe osinachi igwe Lexus tupu njigo LOC wetige bụ ụzọ nke chilechi na ndụ m chikwa aka m dị n'enu ibele m dị na Chukwu abụ m wee lọta nna ogbogolo m ọgụ mụ na ndị ekwumekwu ndị na-akọ m ọnụ maka moto ndị na-emi m ọnụ na m enweghị ụgbọ ụwa bụ nke na-akpọ onye ọ na-ayọ ọchị ya ụwa bụ nke na-akpọ onye ọ na-ayọ Olisa ndị ekwumekwu si na ọ ga-enwe ibe mụ na moto jeli na mmụọ kpatara na m anyabeghị moto n'elu ụwa ọnụ ga na-ekwu ibe nsọlụ nya pati na-agbanyeghị ndị ọgaranya m na-etili egwu na-agbanyeghị ọmalịcha egwu m na-eti na-agbanyeghị etu si were obi m dum were ike m dum na-etili obodo anyị egwu ọ bụ na onwebeghị ofe onye o metụrụ n'obi ogolu moto bunye osinachi basili na ife ha gbara aka in fact ife ha dịrọ nkịtị gbanwe palọ m wee kpagharịba ndị ekwumekwu jiri m wee mele ife akụkọ gbanwe palọ m wee kpagharịba ndị ekwumekwu jiri m wee mele ife
ekwewo m nkwa kwesịa m nkwa mana emerụ eme welu ndidi chekwube chukwu nna ekpele onye ọbụla ekpele ọ dịzie ka m batala South Korea udelo chukwu onye malụ afọ nwa elota nna na agụlụzi Igbo dogbu gbanyelu m sinima idopịaba m ụtali ego wee kalịa malụ si ka mpụlụ Igbo ka ntịpụlụ odogwu egwu obulu obodo ekeneze wee bịacha m ilo onwe dị m ka nọ na nlọ ụlọ analụ m n'anya obi mkpụrụ m saṅụlie cha what God cannot do does not exist ejigo m anya wefu destiny ha kwa ndị ụka na-ekpe n'ekpele afụgo m onye nna-achọ enwetego m onye nke m enwetego m onye nna-achọ onye ọbụla tinye ile n'ọnụ ya unu afụgo na onwere ife mmeli moto nwere ọkwa ife moto meli m ọ bụ ije ụwa ka m na-eje ije nwoke ka m na-eje ije n'ụwa bụ onye na-achị ya nwata nwee ndidi onweghị ife ọ na-achọ nwata nwee ndidi wele ndụ bụ isi onye dị ndụ ga-afụ ife ọma ngwa n'ezie nunu m n'ọkwụ ọtọ ugo buzue na ọ ga-achake ugo chara acha na ọ dị echu echu ife adịgo ife ọma emebego ife adịgo ife ọma abịabago ife adịgo ife ọma abịaba chukwu asata peji mee akwa mgbochi ekewa afụ nwa oge mmasị agụlụzi Igbo wee banye nne ya afọ elosi onye mmemme gbagwo nne m binie ka ije kenele Ochukwu nna m okoli binie ka ije kenele osi ikwu nne na ikwu nna ndị elu na ndị ana ndị osimiri nwe egwu gozie na elu Ochukwu bunye ya ike ka ike ka ọ dị ndụ mele ọgọ gaba n'ilu afọ nwere ọlọ m na-ekene gị ọ masịrị di ya na-ekene ụmụaka m na-ekene yi fana gọlụ gị ọfọ ndụ na ọfa wele ụmụnne na ụmụnna m si mụ kene gị ndị ọgọ mụ na ndị ọyị mụ na-ekene gị ndị egwu m si mụ kene gị ife ime n'otụlụ anyị n'anya Dr. Alex Ugwuja si mụ kene gị Vicente Nwano si kene gị uwe ezu oke ezi ọyị mụ na-ekene gị Dila Designers na-ekene gị ntinye obi roisi na-enye gị ekene onye na-amara elosi ya biko dibe onye na-amara elochukwu ya biko dibe obodo egbelugo na famụtala odogwu obodo egbelugo na famụtala odogwu agụlụzi Igbo egbelugo na famụtala odogwu ndị be onye malụ unu mụtala odogwu a na-ekwu okwu ya bụrụkwa na onye chọọ ome ọ bụ olue na omume anya mala onye bụ onye omegonu m eze omegonu m ọgaranya omegonu m eze chukwu etunyegwo m ugo omegonu m eze n'elu ụwa oge aka na aka lue akwa mgbochi ekewa afọ nwa elu Chukwu onye malụ oge mmasị agụlụzi Igbo wee banye nne ya afọ elosi onye mmemme wenu ya onye mmemme mmemme onye ịmatara m ọgọ na South Korea onye ekweghị anyị ekwetelu ya Chairman Like Minds Friends Club of South Korea hello Chukwu onye malue Like Minds Friends Club ndị na-emesi ife ike badi one ma ba na-emesi ife ike afọ nwa chile anyị gaba afọ nwa chile anyị gaba member Retu Kutondichon Club of South Korea
Anthony Nwonye Malụ ukwuto ndị chọnkụlọ bụ unu bụ ote ukwuto ndị chọnkụlọ bụ anyị bụ ote ukwuto ndị chọnkụlọ bụ unu bụ ote ndị ukwuto ndị chọnkụlọ bụ anyị bụ ote former vice chairman Anambra Union na Condition n'obodo South Korea ya bụ Elochukwu Onye Malụ onye na-ekwu nwere ife ọ na-eme onye na-ekwu nwere ife ọ na-eme Igbo na-ekwulu nwanne dị ụtọ Igbo na-ekwulu nwanne dị ụtọ afọ nwanne ka nna si m kene ụmụnne ya ọkwụlụ n'anya ndị melie ife ọ bụ tata onye ọma Jeff Onye Malụ ọgaranya obiọma nwanne ị na-akpọghị gị na-alụ ọlọ gị barista maka Onye Malụ Elochukwu na-ekene ọkụkọ anaghị echefu onye kwuru ya ọdụ n'udu mmiri ife imelụ ya maka ọ na-etu gị amala eme nwanne nwanne na-atọ ụtọ Jeff bụ executive director Jeff Temple Nigeria Limited Jeff Oil and Gas Nigeria Limited ọgaranya nwere ife biko bịa gbalụ m egwu ọgaranya iso na ndị obodo jiri bili ya kedu maka Obinna Onye Malụ onye ọma bi na Abuja executive director Obi Concord Nigeria Limited ọkwa ndị na-anụ chi na-enye Onye Malụ na-enye Concord onye ọma Obi Concord onye ọma afọ nwa na-ekele Okechukwu Onye Malụ bụ nwanne afọ nwe Lotanna nwawere ugo na agụlụzi Igbo ezigbo dị Ijeọma nwanyị mma aka na-emele this week na main market n'otu Ọnịcha do nwawere ugo onye ọma nwawere ugo ọgaranya obi salịsalị Chidi Onye Malụ bụ onye mụ ya gụrụ akwụkwọ na Calabar ezigbo dị ya dobio Chidi Igwe Malabọ na-akpọghị afọ mgbe Lotanna na-akpọghị olimili atata na United Kingdom kunie n'oge egwu elu olimili 1 olimili atata olimili na United Kingdom olimili atata olimili na United Kingdom olimili atata olimili Malabai olimili na United Kingdom Amaka Ụganze bụ nnukwu ada mụrụ n'obi Onye Malụ ezigbo nwunye Matthew Ụganze Dr. Matthew Ụganze nwoke teghete afọ nwa na-ekene Elochukwu na-ekene onye ọbụla Mrs. Ngozika Evelyn Ọgbata Asamma nwunye Sunday Ọgbata Morgan International Limited nwoke na oji kọmputa kalisia awala asị oge amụgo nwa ka nwa agụta ya amụgo nwa ka nwa ọgaranya Chukwu mele eze n'ụwa nwanne m eze ka ị ga-abụlele afọ nwa na-ekene Ifeọma nwanyị mma Ifeọma Franka Elibo Oliakụ Mr. Labo Preston of Bayelsa State oke nwa mụrụ n'oke obi afọ nwa na-ekene unu afọ nwa mama Elochukwu na-ịgadio afọ nwa afọ nwa Elochukwu Onye Malụ oke nwa si agụlụzi Igbo banye nne ya afọ Elosi onye mmemme onu ya onye mmemme aba odogwu na pụtara ego
oke mmanwụ onye mata mago na South Korea onye ekweghị anyị ekwetala ya maka na mgbịlịmgba na ha mgbe ọgaranya abago oke mgbịlịmgba elosi so na kalesi mgbịlịmgba na ha ka nja mgbe ọgaranya abago haba elosi so na kalesi oyi ma akụbigi na mbọ oke mmanwụ akụbigi na mbọ oke mmanwụ Chief Kinsilo Gabọ oke mmanwụ Dato Kashi ọga ndị ọga oke mmanwụ King Suit Hotels na mbọ oke mmanwụ ebe anyị na-agbọrị ụwa oke mmanwụ ọga ndị ọga na Philippines oke mmanwụ afọ mmụọ na-ekene ụlọ oke mmanwụ eze mkpocha n'ịbụ oke mmanwụ oke mmanwụ osi na chinebughị oke mmanwụ oke mmanwụ Chief Williams Okeke oke mmanwụ nna ya elugo na Nam oke mmanwụ oche ndị ụmụ Igbo na Korea oke mmanwụ emeritus onye ndị Igbo oke mmanwụ Okeke akweghị ọbịa kene oke mmanwụ perfect gentleman oke mmanwụ afọ mmụọ na-ekene gị oke mmanwụ aba oke mmanwụ Prince Augustine na-ele ndụ oke mmanwụ ikutu nwa na Korea oke mmanwụ enyi ọha enyi ka nwanne oke mmanwụ o prince oke mmanwụ ele ndụ royal son of Bende Abested oke mmanwụ afọ mmụọ na-ekene gị oke mmanwụ ye osi uche Chukwu oke mmanwụ Alliance Sky oke mmanwụ mbuka ngwu na Nsụka oke mmanwụ anyị na-ebu ngwu n'ụmụdị Mojeme oke mmanwụ Director Ruhan Haru Properties Limited oke mmanwụ afọ mmụọ ekene unu oke mmanwụ Innocent nwa na Zodo oke mmanwụ Ojiago eme ife na adị ọba oke mmanwụ aka na-agba penti onye ọma oke mmanwụ Blessed Son in South Korea oke mmanwụ LOC na-ekene unu oke mmanwụ afọ mmụọ na-ekene unu oke mmanwụ onye ọma Timothy Okolie oke mmanwụ Ogbuefi nwata kwọcha aka oke mmanwụ nwata kwọcha aka na na-edo bịa oke mmanwụ onye ọma bịa durume oke mmanwụ afọ mmụọ acha akwa akwa na akpọgị oke mmanwụ onye ọma bịa durume oke mmanwụ Zubis Electricals Limited oke mmanwụ nwanne m na-ede m mma oke mmanwụ ịkpa meje m oke titi ya oke mmanwụ kọmabenu nwanne jemba oke mmanwụ nwafe nna nwanne jemba oke mmanwụ benjak so n'odogwu oke mmanwụ elosi isi nwoke oke mmanwụ onye ọma na-ede m mma oke mmanwụ Honorable Solomon Ugwumba oke mmanwụ nkenke enyi na-achọ igwe onye ọsọ na South Korea oke mmanwụ Olo Baba Investment oke mmanwụ LOC na-ekene gị oke mmanwụ oke nwesi Imo steeti webe ụwa oke mmanwụ ode akwụkwọ akachala acha oke mmanwụ onye ọma Francis Okafọ bịa keneli oke mmụọ mụrụ n'Igbo ukwu o ji nwa ya eje na ọ dị alụ alụ iso na ndị anyị ji bilie n'obodo South Korea Vice Chairman Anambra Union Seoul City South Korea Chairman Agwata Union na South Korea kenelu m ndị otu anyị ndị na-atụ m anya egwu n'aka dịba aṅụkwa na ngwọ na nkwụ na-abịa o mere n'izu o mee n'ọnwa ife mme na Cosmas Chukwudi Okoye Ebube Chukwu ụzọ n'Igbo ukwu Ebube Chukwu ụzọ ọgọme Igodo Chukwu ji gbagha wele m o ji visa eme ọgọ gị bụ oke osisi Chukwu nyere anyị bụ Okoye Chukwu nna ga-ebu n'ihe nuo nye gị ndụ nye gị alụ isi ike kenelu ụmụ nwanne gị aka Chukwu Tony Okoye Dimanu so n'odogwu Dimanu so na mmanwụ Dimanu so na kalisia ezigbo ọgọ kacha nwanne mma unu afụkwala ife abụ nwa meli m unu afụkwala ife nna afụ nwa ndị ọgọ m na-ekene gị ọkụ imelụ m onye akaba ji ekene gị
ga-akpata akụli akụ ife akụ ememe gị onye na-achọ gị nwada osisi ifuru gị na-atụ mkwe ufele ma jili ya onu chukwu nna ga-enye gị ndụ nye gị awele ị na-eri akụ abụọ na-abịa afọ mma na-elotakwa late chief Raphael Cheta ọmọnụga nwachi na-emelụ na South Korea ọmọnụga bụ chairman bụ afọ mma bụ vice chairman Anambra Union Tonduchon South Korea mana ọnwụ melụ mmadụ ncha ọmọnụga rapụga anyị wee naba afọ nwa akwasị na alele ọmọnụga na-ezulu ike n'obi chukwu ọ mụtara nwa dị ya nwa anwụ ife dịka afọ nwa akọkwana mee ife dịka afọ nwa akọkwana m uwe ọzọ m ga-abịa mụ na afọ nwa ga-abụkwa ọyị ọzọ uwe ọzọ m ga-abịa mụ na Chukwudị Okoye ga-abụkwa ọgọ ọzọ onye we n'iwe n'ọkachi si chọọ ya onye we n'iwe n'ọkachi si chọọ onye na-eme ọyị ya mee nke dị mma mụ na afọ nwa ga-atọgide ụtọ wee rue na nka afọ nwa afọ nwa ebe Chukwu onye malụ oke mmasị agụlụzi Igbo wee banye nne ya afọ elosi onye mmemme afọ nwa elota nna abụ nwa eluka nna aba ebe Chukwu onye malụ oke mmasị agụlụzi Igbo wee banye nne ya afọ elosi onye mmemme obi ya onye mmemme onye mmemme odogwu na pịa ụtarị ego oji moto eme ọgọ na South Korea onye ekweghị anyị ekwetalụ ya tụkwasị ya onye mmemme onye mmemme mmemme odogwu na pịa ụtarị ego oji moto eme ọgọ na South Korea onye ekweghị anyị ekwetalụ ya maka mgbili mgbọ na ha mgbele mgbe ọgaranya abago ije elosi so na kalịsị mgbili mgbọ South Korea mgbele mgbe ọgaranya abago ebe anyị na-ebute ike elosi so na onye kalịsị nga nọ na-abịa Korea mgbele mgbe ọgaranya obodo abago gịnị ka ọ ga-oluchie ma ọ bịa elosi so na kalịsị mgbele mgbe ọgaranya abago elosi so na kalịsị egwu dị ya ọgaranya abago elosi so na kalịsị